dibia who depends on you. I'm sincerely not a dibia who depends on you to feed. Ịmanye m ego. I'm a chemical engineer that do other things, so enwere m time. In as much as I come to TikTok to teach, or Facebook, or any of the social media, even YouTube, I also know that I have time for other things. And if you expect me to just be every time and then having time to say hello and hi, some people even have to message me inbox and they will say hi. Hi in the sense that I have time. I don't have time. I work around the clock. Like today, I've been on the traffic, recording a program and tending to my family. I went to pick my my older sister and the children who came for holidays. What I'm trying to say is this: I'm not the kind of man you meet every time. Ka nsụgodi n'Igbo, enwere m efe, adị m enwe efe, abụrọ m ụdị dibịa ị na-eche na mbụ info ka afa m bụ maazị dibịa, abụrọ m dibịa akwacha ngụ. Ịghọta? I work in several cadres of job just to make money for myself and the family. I have a wife, have my wives to attend to, have my kids. Dịrọlụ m easy. I have my brothers and sisters, I have my mom and dad to feed. Maazị nna akwụrụ ụgwọ akwụkwọ erika. So ọ bụ na ị na-eche na m nwere ụdị ka ife ahụ, nwere m ụdị ka ife ahụ. And if you want me to always be there to mgbe ọbụla iji bịa attend, it's a lie. And for those saying, "Give me your 5 minutes," it's not always easy. Enwere mmụọ eji eme all these things. Gwa anyị Chinonso, daalụ. Enwere mmụọ eji eme all these things. For me to be able to focus and gba afa for you, there will be a realm of spirit I have to be in. Ọ bụrụ m si mgbaghalị na agbaghalị nsi plan ozugbo nọrọzi ya na tee nzu n'anya gbawa. I don't even have that time. I'm even saying it that if you ask me sincerely, buru na afa jebe ndị ya agbalụ na afa. My job is mainly to teach you the truth about omenala. Ndị na-agba afa erika. Ọ bụrụ na m agbara gị afa, onye ọzọ ya agbara gị afa. If you are lucky, one of the days mgbe m ma agba afa, mgbara gị afa, fine. But this is not part of my defining job. My job, I'm a teacher. I'm a radical tutor. I'm the best. I say it without apology. There is a thin line between confidence and pride. This is not pride. This is absolute confidence. I am so confident that I'm the best in the job. Onwe onye ma na-akụzi nkụzi ya akụzi ya ka m gosi m ka m fụ. Jee jụọ ndị ma m. I am the best in what I do. So I'm not just a dibia ya bụ mbịa nkọ bell nọ n'ime okwu alụsị pụọ. Alụsị m is going international. Bụrụ achọrọ m ka m gosi ndị ọcha na ha na-apụ ala. So when I say I'm the best in what I do, I put in my best to do it. It's not easy mụ mmadụ imecha chemical engineering, all the functional analysis dị m n'isi, fluid mechanics, thermodynamics, bịa nọla ana na-eme dibia. Chena nji anya m. Ha bụ na by my own making eme afọ m ebe a. So but I have to do it. Ọna chi ọna cadenza ekene gị. Gwa anyị Chinonso ekene gị. It's not by my making that I'm here. I did not choose myself. It's left for me alone. Ma mme dibia. Ekene sisters. So what I'm trying to say is this: abịara m ka m kụzielu na eziokwu gbasara omenala. I am one person ya akwụnwa ọtọ for 24 hours. Ị na-ajụ m ajụ na omenala ma ntabi ile. M emenwe. I've done it several times. Akpọgo m online challenge si onye ma na ọgba Bible ya bịa. Igosi nwe m na Jizọs bụ eziokwu usoro gị jebe. Mmechie dibịa suo alụsị ọkụ ma na o nwere ife bụ ndị iche. Akpọtago bishọp, kpọta ndị fada, o nwere onye menwurie. Akpọtago pastọ na o nwere ndị menwurie. Ị ka hụ mmalụ Baịbụl. M na-alalụgodo ụla teta ụla ha ma enezi anya agụ Baịbụl, ọ dị m n'isi. Ma many years nọ na seminary school nche na nji anya m nọ ebe a. What I'm here for is to revive ọdịnala Igbo, omenala Igbo at all cost. I'm willing to die for omenala Igbo. Okay, abụrọ m anụta ọ na cadenza, daalụ. Amego m several high policy dialogue. All things being equal, September 9 ekwesịrị m ịnọ New York, ekwesịrị m ịnọ New York na-ekwu okwu, but amara m ma visa ma ọ ya pụtakwa by then. Yes, Igbo community mere ma invite to New York to teach. Abụrọ m ụdị dibịa iche. So ndị na-edelu m message chee na m nwere time, enweghị m time. Unu aghọtafie na m, for me to be who I am, I have to be radical. Sometimes onu ike abụrụ mkpali. Onu ike is my way of communicating with respect to the spirit mụ na ya na-alụ ọrụ, and my frequency need to be high always. So I have tested thick and thins. Mpụtafụ ndị ụka, nsịfa bịanụ ka anyị kparịkọta ụka, ka m gosi unu ebe esi rie anyị. I was a seminarian jelu ka ọ bụrụ fada oche na by accident. I was to be a priest. Mpụta m unu ori ori a na-ezu, jee theological seminary sef, pụtakwa gwazie m ebe ihe esiri m. Emegide m bụrụ rabbi na Judaism. Gbogoro m ebe ihe esiri m. Ọ Koran ka m na-akọrọ gị malụ, ka ọ Baịbụl ka m na-akọrọ gị malụ, ka ọ Tanakh ka m na-eburu n'isi. Emegide m bụrụ 613 codified laws unu n'isi. So gwagodo m ebe ihe esi kụziri m ọdịnala Igbo, ma ọ bụ sizi ka ịgwa m, gịwa bụ onye ụka, ịghọta anya, ka ịgwa m na ọdịnala abụrụ eziokwu, ka ebe ihe esi convince m na ọdịnala abụrụ eziokwu. Just ana m ekwu everywhere, ofu onye ọbụla ya enyenwe one point ọdịnala ji bụrụ asị and ọ dị right, proving with fact. Mmadụ onwere ife bụ ndị ichie, mmadụ alụsị na-atụ asị, but proving beyond measurable doubt na onwero onye ya emenwe am na-emekwu the advertisement. Ịbụrụ pastọ na-anụ unu, mgbagote elu, gosi m na Jizọs bụ eziokwu karịa ndị ichie, karịa Amadioha, mmalụ na ọnwa efe echi 2 minutes ọsọ apụọ n'ike. Christ, do you believe in Christ? Onye ọbụla na-asị m, "Do you believe in Christ?" ya bụ na ị marọ m ọfụma. If you don't know, I've taught you people what is Christ. Go and check my previous video, check my TikTok or my YouTube, check my Facebook. Maybe I've posted it on Facebook. I've explained to you that the word Christ is from the Greek word charest. Agbala nze, daalụ nwanne m. Ya gbagotekwa enyi, send your request. From the Greek word charest. The word Christ bụ mmanụ dị na your spinal cord. In your spinal cord, there is an oil that is being secreted in your spinal cord, which through meditation you can lift it up into your pineal gland. That's why eji sị gị na Jesus Christ nwụrụ at the age of 33, because the vertebrae that covers your spinal cord is 33 in number. Ọ bụ na iche na Christ bụ mmadụ eri ga eri. Christ bụ mmanụ dị n'azụ m gụm ebe a. So everything ịjụ m, nye gị fact and figure. Why did Jesus die at the age of 33? Because after the cerebrospinal meningitis, that is where the 33rd vertebrae ends. There is nothing like Yahshua. Unu awọlizi n'onwe unu. Read your Torah. If unu nwere ife bụ Yahshua in Yeshayahu chapter 9 verse 5, your noble Tanakh told us na onwere onye bụ Yahshua. Onwere ife bụ ya. Even in Israel, I went to mortuary temple of Luxor. Onwere ife bụ ya, ya gịnị? Ọ bụrụ ma Yasinta ma Yamaha. The word Christ is from the Greek word charest, which means to anoint with crocodile oil. And I'm telling you what they are explaining to you, the alimentary canal of human being. Ọ nwere ebe na iche na ọnwa ife bụ Yahshua. Zuo ike. Yahshua bụ Joshua ka ọ bụ, because even in Hebrew, ndị jee n'Israel kwuo Yahshua, were ụla mawa agha anya. Ebe ọ bụ na ndị Israel si na ọ bụrụ nwanne ya, ka ebe isi bute nwanne gị. Jee n'Israel kwuo Yahshua kịta, ewere ụla kpuwapụ gị anya. Yahshua, Yahshua is a painted scam copied from the history of Oset and Horus. Ọ bụ na ị mara ya bụ Yahshua, jụọ m, nkọwalụ gị. The only point ihe eji ma na Yahshua gị bụ a scam is Exodus 4 verse 2 22. Exodus 4 verse 22 made it clear na o nwere onye bụ na o nwere Eli onye bụ ụzọ wee tụọ ime before Yahshua. Biko, that is not why I came here. Unu ekpanyezina m iwu ka m kụzie ife nji bịa. So na ekene, daalụ nwanne m. Unu akọzi unu ebuzi. The problem I have with Africa is this: Kezi eze ego. This is my problem with kind of your people. When you have a knowledge which you think is fact and you stick to it without being open-minded to cross-examine your knowledge, then you really, you are not knowledgeable. If you are knowledgeable, you are willing to put your knowledge to test. There are three stages of learning: you learn, you unlearn, and you relearn. Only in Africa can people learn and that's fine, but I've been learning all my life. There are points in my life I have to unlearn some nonsense to relearn, because learning is a continuous process. So someone fed you the nonsense about Yahshua and you believed the idiot that gave you Yahshua. Even in your Bible, your Isaiah chapter 9 verse 6 did not talk about Jesus. Your Yahshua you are talking about. The man he was talking about was actually Peres El Gibor Shalom. Read it and thank me later in your Hebrew Tanakh. Don't go and use King James onye ori. Unu ada agụ akwụkwọ. Africans adịghịkwa agụ akwụkwọ. You don't want to read. You don't even want to listen. Ka m gwa gị, ana m ekwu ya without apology. Kpọtagodo bishop ebe a, jụọ ese na amamama. I will just sit down na-enene unu. I've always been saying it before you come up to challenge me intellectually in terms of religion. Ofu onye ama mmenwu ya, unu elu like 50. You guys have to be like 50 to 100. Someone wrote me inbox, is willing to challenge me. I said, "Please don't come in 10. 10 person cannot do it. You need to come like 50 or 100 pastors, bishop and pope." Unu ya nọ na line, kwụlụsịa, buru Bible unu n'aka before ngwaba unu. From your Bible, ngosi gị number one na Jesus abụrụ eziokwu. So, but that's not my message for today. My message for today is, kedu ife ndị Igbo ji wee nọ n'isi luo kịta? Kedu ife Igbo ji nọ n'isi luo at this age? In 1967 to 1970, I can tell you of a tribe that built ballistic missile themselves, lụọ armored tank, nwee nka na ụzụ na-ewu ewu, challenge a whole Nigerian government with their armory and machinery. The same people ka enye £20 each, no matter how many million you have in your account. £20. They converted this £20 to multi-million and billions. Yet, we are still below. For those who are interested, for those who are interested, I will tell you something that will shock you. Go and watch Yoruba movies. You can never see any Yoruba movie where a pastor came to the shrine with Bible, spoke in their nonsense tongue, and the shrine was set on fire. Ime na Yoruba movie nwụrụ, si na ọmụ kwuru. Ndị Yoruba da tolerate nonsense because they hold supreme their cosmological pantheons. Where is your pantheons? Kedu ebe alụsị gị dị ka onye Igbo? Unu a na-edobe omenala anyị nsọ, yie nye egwu, welie yie mmadụ egwu, onye ọbụla bịa ka ọ kpụtọ ya. Nollywood Asaba, Nollywood Asaba na Enugu bụ alaka unu na-apụ. Ihe unu na-alụdebe bụ onye na-agụrụ akwụkwọ na-apasịrọ 6, ọ bụrụ script writer. The next thing bụ odee script ebe pastọ ji King James Bible dọkala adọka bịa na shrine ribo bụ osunde ya ka libra ke si na raba ka nna konte konte shie ka ndari ekpọmọ shrine enwuru ọkụ. Nonsense. Ana m emelu na advert si onwe pastọ si na o nwere ike were Bible bịa na my own shrine ka ịmụnye ọkụ ka m fụ gị. Kedu ka unu si awọli onwe unu? As of 1985, Nigeria borrowed India ego. Jee jụọ ese. As at 1985, Nigeria lent money to India. Anyị nyegidelu South Africa nni until 1993. A na-esi ebe a bukosie nni bujelu South Africa. I don't want to tell you about Dubai, how we gave Dubai $25 million. Is it Malaysia? Ordinary mkpụrụ akwụ ka anyị nyere Malaysia. Negodu ka ana Igbo dị. Negodu ka ana Igbo dị. Ọ dị eme unu ifele. Anyị nwere agwụ nka na ụzụ. I've been teaching on the word agwụ since TikTok. That agwụ is that skill set dị mmadụ n'isi, the energy, the spirit that manifests your skill set. Agwụ. Asị na agwụ agwụ mara ọnya. There are several cadres of agwụ. Agwụ nka, that is for science. Agwụ ụzụ, technology. So you know na mmadụ nwere agwụ nka na ụzụ. The agwụ, the unction for science and technology. Oh, you are in charge. Do you get my point now? So, anyị nwere agwụ ejije nke eji eme movie, drama. Anyị nwere agwụ edemede for poets, writers, playwrights, author. Chinua Achebe dem, Chinedu Ọfọmata. Anyị nwere agwụ egwu, agwụ eji agụ egwu, agwụ egwu. O nwere mmụọ na-ama egwu, o nwere agwụ na-eme egwu n'ime mmadụ. The unction na-eweta the music factor in persons. Ọzọ mere nwa Nsugbe Ifeanyị Agụ Edu, Prọfesọ Chika Obi, Osita Ọsadebe, Morocco nwa Mmadụka, George Atọmba. Eh, Oliver De Coque, Mudi Ibe, Bright Chimezie, agwụ egwu. Anyị nwere agwụ ose na mbọ. Under the agwụ ose na mbọ, that is where religions falls in maka ndị ụka, maka na ebe a ka fa si na-achọ afịa ya atụ n'anya ka a wee buo ama. Agwụ ose na mbọ is that spirit that manifests the ability to see or to tell the future. Agwụ ose na mbọ, under the umbrella of agwụ ose na mbọ, enwere agwụ amụma, enwere agwụ eji agba afa, enwere agwụ eji alọ nlọ, enwere agwụ eji afụ ọfụ, enwekwara agwụ eji akọwa nlọ. Now, all these cadres of agwụ, there is a, every family nwere their dominant agwụ. Chigemeze nwanne m, has it happened? Gbagote enu, Louis Scott, anyị eburu gị ya na ndụ. Enwere agwụ eji eme everything. Chigemeze, ọkwa maka esi send request, send ya request ka mkpọgote gị enu. There is agwụ for everything. Now, we as Africans gba nkịtị. Chigemeze, gbagote elu ka ndị shọdọ nke m bụ n'obi bụ ihe hapụrụ na ihe a ka anyị wee malụ. There is agwụ for everything, every damn thing ị na-eche n'ụwa, agwụ ya dị. Chigemeze, na n'okwu m, ọ nke ezigbo ka m na-eche ka ọ nke ọzọ? Anọ m na train. Hello? Ị nọ na train? Yeah, anọ m na train. Ama ma network a ma ọ ga-ekwe. Hold on. Ekwe na Chelụ. Ihe m ga-ekwu. Chelụ. Gwakwugodo okwu kịta. Ya, o kwuola. M na-anụsị gị kịta. Ọ nke ezigbo na-eme ka ọ nke ọzọ? Nke ezigbo ya na-eme. Maka anyị ghara ikpo okwu afa na anyị nọ n'iku butuo. Ya. Butuo. Ịma na agwa gị na o nwere ihe m na-eme nwee ndidi, ọ ya efeva onye ọbụla agbara m nkịtị. Ọ bụ eziokwu. Ị Mụ nwere na ike ị nwere ike isi eh, agbala nze. Louis Scott, isi gịnị? Agbala nze, ka ime nwanne m. Adịkwa m mma, nna, ka ị mma. Ọ dị mma. Uchenna Tony Ọnụnkwụ, ewe n'iwo, biko. Agbala nze, Chukwu gọzie gị. Iso na ndị nwere agwụ egwu. You are a musician, right? You are very, very right. Now, abịa na agwụ egwu, I played music very well. Ndị nzụtara na music industry bụ aja. Ịghọta? I as at when I like music, I play the piano, the keyboard and bass very well. Ndị nzụpụtara na music erika. Then I'm one of the best vocalists mgbe nwa, because na-ejere m ụka Sabbath ọfụma. Otu a ka anyị nwa si jekwu. Because ọ bụ na ị malụ one of my own homeboy sef bụ Maazị Dibia, Maxi Michael. Ehe, ma Abuchi Bass nke bụ Josan Studio. Yes. Ama m ya. Ụzọ Obosi na-akpọ bass. Ya niile bụ my clique. Ejima na-akpọ bass, ejima na-akpọ bass. Ị na-akpọ gosi. Mụnwa tọrọ ejima a na-akpọ bass. Ejima ka ejima nke Ejima Sabbath na-akpọ bass. Okay. Ịma ejima ejima dị ụzọ na amara m ma ejima ya. Okay, Adele, we go talk, we go talk. No be say I I'm onwe ka m si eme mgba nkịtị, no be say anọ m ọkụ na-apụ anwụrụ. Just gba nkịtị, we go talk. So ihe m na-akọwa bụ, agbala nze, ana m akọwa maka agụ egwu. Ịda anọkata like this, beat abịa gị n'isi. Dakpata ụmụ m kịta ịbata be m na enwe o mego ka o selu m na nwunye. Agwa m ya na anyị ihe nji eme use of quiet ya bịa, that thing bịara Like the day before yesterday, egwu bịa. I don't well my phone for that headline of yeah. Cheta maka o nwere ike ịbịa ebe ọbịa, then ọbịa ejede. So, and ọ bụrụ na ị that headline somewhere there be, you forget ya and ọ gaghị abịa and ị nwere ike inweta enweta ya. So at that moment, I will just press and sing that song. Well, wait, yeah. Then I will keep it there and go and sing. Mgbe watch ya kịta ka ife na-eme. You see the human brain, for now, eh? The human brain is emitting photoneurons. There are photons, that is, enwere many things na-abịa n'isi mmadụ as a human. Water. Etu a isi mmadụ o cheko ma ọ dịgo mma kịta, ọ dịgo oke. Somebody si na eko na-enye nsogbu. Agbala nze, kwugodo okwu. Yeah, can you hear me? Yes, nne megoro ka ya kwanyere m ụzọ a. Network m dịka ọ na-astaga astaga. Kwuo n'iwu, nwanne m, daalụ. So agụ egwu is one of the agụ anyị nwere n'ala Igbo, eh? Agụ nka, agụ ụzụ, we have several cadres of agụ. But the problem anyị nwere now, kedu ife mere anyị ji gba nkịtị mmụọ niile dị n'ala Igbo ana ana? I will give you example. For everything you mention n'ala Igbo nwere mmụọ na control ya. I don't know if you've heard my teaching when I say that na ekwensu bụ Yahweh. Unu get before? Ekwensu bụnụ mmụọ anyị dịbe anyị nụnụ. Ekwensu abụrụ ịma na aja crowd bụ ihe narrate Igbo Bible, and ọ narrate with ofu onye ebulu battery ya. The person was like Mba. the name to Ọ bụrụ to Ajayi qualify. Crowther mere nke ọ bụrụ Ajayi Crowther mere nke dị be anyị. Ka m gwa gị nke onye ụlọ ya ewe gị iwe. N'Ọnịcha ya, o nwere onye na-akpọ Bishop Shanahan. We na-afụ Shanahan Hall. Yes. Eh? Nwe the right m ebu ụzọ gbaa that place ọkụ. Shanahan mere alụba anyị. Bishop Shanahan bịa n'ala Igbo wee mụwa Igbo ka ọ wee translate Igbo Bible. Ịghọta? Eme m 5 hours teaching on this. Ama m ma m post ya na YouTube ka ọ dị na tik. I don't know where I left it. I think Augustine Adiele, you had when I taught this. I was teaching that Shanahan came all the way from Europe, sailed into Nigeria. Oh, mmiri Uguta ka o si wee bata ana Igbo. He sailed from mmiri Uguta wee bata, wee kwụsị n'Ọnịcha, wee mụba Igbo, mụgide Igbo, mụgide Igbo, mụgide Igbo, mụsi Igbo. Wee chọba ka o esi wee define the devil in our cosmology. Now, but in Africa, there is nothing like devil or Satan. Anyị amara anyị amakwa na ụdị anyị ka ife gbasara anyị na Satan na. And I will explain this with a simple analogy now. Agbalanze, watch my hand. Ọ bụ na ị na-anya moto gị, ọkwa automatic ka ọ bụ? Yes, automatic friction. Now, in your automatic vehicle, there is two pedal. The gas pedal, which is throttle, and the brake pedal. Abi? Now, Agbalanze, you are going to play music somewhere. You need to rush and get to that place. Which one do you need to rush? Is it the brake? Well, The throttle. The throttle. Wazobia, welcome. Chizzy TV, welcome. Nna m, ka ị ime? Ọ dị mma. Ite nọla ana maka mma ajụ gị ajụ na ụlọ apụọ gị n'anya. Nọla ana n'oche gị. Now, mgbe anyị na-agba ọsọ, when you are rushing to get to your destination, if you need bụ throttle, right? Yes. Now, let me define it under this word now. Positive and negative energy. When you are rushing to pick your children from school, when you are rushing to deliver music to somebody, the throttle is your positive energy as at that time. The brake is your negative energy. But immediately, bịagide wepụta fụ ebe hold up dị, automatically Use your the throttle becomes your enemy. The throttle becomes a negative energy at that instant. The brake becomes the positive energy. Do you get my point? So you know, ya ka maazị ihe mean bụ na both the net positive are working perfectly depending on condition. Exactly. So in the Igbo cosmology, That's why anyị nwere ajọ ife. Ewepụ ọchịchịrị, agaghị afụ kpakpando. Without darkness, we can't see light. And how do we know light? Because there was darkness. So negative and positive energy is intertwined in life. It's a function of each other. Yes. Now, this is how the Igbo see life. Mgbe anyị na-agba ọsọ ka when you are rushing to get to your destination, Chizzy TV request to come up. When you are rushing to get to your destination, your brake is your enemy, is your negative energy then, because you need to be fast. The throttle is your friend. You are pedaling. Immediately, look at hold up. The throttle, which was your friend before, became your enemy. You use the brake. The brake is now your friend, which means depending on the instantaneous point in contest, nothing is evil. Now, let me bring this in a way you understand it better. Let me scratch relationships more. Women go like this one. You see these women, you see, these are women now. If you did not date a man that messed you up, the woman you are today that you are proud of wouldn't have been developed. Onye anyị pụta ata ịdị happy. Ọ bụ na o nwere nwoke pịawalụgo obi before. That golden girl ị bụ tata would not have manifested. I don't know if you understand my word now. What am I trying to say? Everybody in your life came for a reason. Those person you are saying he gave you heartbreak, if you are very conscious of yourself, you would have enjoyed the lesson he taught your life. There is a lesson he brought into your life. But we are so adamant to see the light in them. We begin to acclimatize ourselves with negativities. There Anyị is na no evil. Maazị, ka m nyere gị aka, ka m nyere gị aka. Anyị na-afụ only one road of life. Ya a na-asị Agbalanze ndị village gị ji network gị aka. Onye bụ yesterday that you in that poor family. Agbalanze, chelu. Iji bịa di ya. Agbalanze, chelu. Agbalanze, chelu. Chelu, ndị village gị ji network gị aka. Ha na-enene gị na mmiri. Ama na ị nọ na live stream. Yọọ ha biko, sị ha hapụgodo gị. Yọtụ ha biko, welu Psalm 23 yọọ ha. Eh? Agbalanze. Agbalanze adọkabeghị Baịbụl ya. Agbalanze, ị dọkagokwa Baịbụl gị? Hey, Mụ nwere ni if not for anwụnta, mma sị gị kwaye ụzọ gị, kwaye ụzọ gị ka network na-abata. O nwere dọọ mechiri emechi ebe a ka network si flow. Try ya ka ị kwaye dị ụzọ ka network na-abata. Ị na-enwe freezing network. Now, let me be making emphasis ka ọ wee settle all down. With due respect, ndị Igbo ghọtalụ. Do you know this triangle a na-ese? Chelụ ka m bịa mbute board m, mmekere ebe board m. Give me one minute ka m kọwaa ihe ọfụma. Maka m edere ede ma sị aghọta ya aghọta. So let me see. Ndị gboo si gị na ife niile na-alụkọta ọlụ ọnụ ka ọ wee dị mma. And this is how I will explain it. Iwọchị ebe a kịta. Ife a bụ etu o si dị n'elu na ife ọbụla na-eme mmadụ na onye ọbụla nọ n'ụwa nwere mmụọ, mmụọ si n'elu na mmụọ si n'ala. Eziokwu na nke ị na-akpọ eziokwu nwere mgbe ọ ya abụọ bụrụ ajọ ife. That which you think is positive can actually be negative. So the positive and the negative must work together. Ndị ụka sị na Star of David is a lie. Is a lie. The Chinese people kpọrọ ya the yin and the yang. Chinese people nke ha dị circle. Agwọ na-abụ isi ya na-ada emetụkọta. Ofu dị ka ọ nọ n'ọdụ, ofu nọrụ n'isi. Yin and yang. Ndị gboo be anyị kpọrọ ya nhata nha. As it above, so it's below. Etu ọ dị n'etu, etu a ka ọ dị n'ala. As above, so it's below. So in life, the Igbos understood that there is nothing called negativity. That which you think is negative at this point might actually be positive in the next second. So in our understanding, there is nothing called Satan. We don't have Satan in our cosmology. And I think I explained it in your live stream, Lily Don, that Satan is actually a word which means to say about the black people. Somebody should revisit that video if you are not there. So before you tell me, Shanahan came to our land, saw the mighty of our deity, Ekwensu. Do you know Ekwensu? Ekwensu unu ji ọnụ akpọtọ is that god of war bụ mmụọ a na-erikwa ma achọ ịnụ ọgụ, a na-aja ọgụ. When the war is too much, I beg anybody never, eh? There is a new movie released by the Yorubas on Netflix. I saw the movie yesterday. If you've not seen that movie, eh? Maka Chineke bi n'eluigwe. Maka Chineke bi n'eluigwe. Go and watch that movie. Ị na-enete that movie as onye Igbo, email anya mmiri apụọ gị n'anya. Ịfụ na anyị nọ far behind. Ndị unu na-akpọ ndị ofe mmanụ na-ene anya na o nwere ihe ama. Jisi chi ha ike. The name of the movie is Jagun Jagun. Check it on Netflix. Onye ọbụla ma ife bụ omenala, ị nenete that movie in tears. Even the Yorubas acted Ekwensu in that movie to show you how Ekwensu is needed in the time of war. Jagun Jagun. Watch this movie, thank me later. I was marveled at the person that wrote this movie. They made this movie, Jagun Jagun, J-E, sorry, Jagun. You write it twice. Jagun Jagun on Netflix is a sure banker movie for every Omenana enthusiast. Go and see how the Yorubas celebrated their deities in this movie. To explain to you, let me give you an example. In Igbo land today, when you want to talk of iron, for we to go to war, eh? If we don't invite Ogugu, we can't win any war. Ogugu is that God nwe igwe. Ogugu bụ igwe. So how can you go to war without the concept of the principle of iron? It's true. How can you win a war without weapon? Is weapon not made from Ogugu? Now let me shock you. Anything good can also turn bad. Yes, everything bad. In fact, in our understanding, there is nothing called good and bad. The only disparity is timing. Now let me shock you now. Lily Don, do you know the difference between gift and the bribe is time? Between gift and bribe is time. Yes. Yes. I want you to get me admission now. I waited. You got me the admission. I brought 50,000 and gave to you. It is now a gift of appreciation, right? Yes. Because you've given me the admission. But assuming I gave you the 50,000 before you gave me the admission, it's now a bribe. So the only disparity is this time. If I wait for the right time, it can be called gift. If I don't wait for the right time, it can be called bribe. So the disparity between gift and the bribe is the timing. No, I'm sorry, 1 million. Oh, do you get my point now? So there is nothing bad or evil. It's only with respect to the time and context. Yes. Oh, Gugubu Ogun. I've been teaching you people how the Igbos and the Yorubas of the same family clan. Okay, maybe I made the teaching on TikTok. I've asked you people, the Igbos called ear, nte. The Yorubas call it eti. The Igbos call those imi. The Yoruba call it imu. The Igbos call out onu. The Yoruba call it anu, enu, enu. Agba. Yoruba call it agbo. Akpati, box. Yoruba call it akpoti. Bag, akpa. Yoruba call it akpo. Goat, ewu. Yoruba call it ewure. 20, ọgụ. Yoruba call it ogun. From the same language clan, the same family. That history will be later. Adịba like ikwu anyhow. Ọ na-emebe ndị mmadụ iwo. How we came from the same family. But the problem I have is this: how can my own brothers forget their indigenous heritage? Network is taking people down. You can request to come up. Until we understand who we are, we cannot succeed. There is nothing called Satan in Igbo cosmology. Who made Satan Ekwensu? Oh yeah, let me shock you. Watch and see the madness. Number one madness is this. In English language, we were taught a noun have no negative changes, which means a noun remains a noun, whether in Congo or in Nigeria. True or false? Now, if a noun is a noun, when they brought Jesus from their scam book into Igbo land, the word Jesus is still Jesus, right? They brought Paul from their scam book. The word Paul is still Paul. But they brought Satan into Igbo land. Satan did not remain Satan. Satan now baptized himself and became Ekwensu. Somebody is lying to somebody. And I will explain what I meant. Ekwensu is one of the revered deity in Igbo land. It goes by thunder and the lightning. Anambra people call it Ekwensu. Our brothers from in present day Abia calls it Kamalo or Kamano. That's why they shortened the name due to fear that it will command thunder to strike. Instead of calling its name Kamalo or Kamano, they call it Kano or Kalo. Mgbu So ndị one. if you see anybody bearing Kano or Kalo, the name is actually, this full name is actually Kamalo or Kamano. You see it in Imo State and Abia State. For example, Mazi Nnamdi Kanu, his actual name is Mazi Nnamdi Kamano. Ekwensu is the name. Now, for the fear of calling someone Ekwensu, because of the deity, Ekwensu will strike you with thunder in ancient time. So we don't call it Ekwensu due to fear. Those who gave themselves in the protection of Ekwensu is now called Ekwensi. One of them is a prolific lighter in Nigeria, Cyprian Ekwensi, because the name Ekwensu will command fear. So instead of answering Ekwensu, the family changes the name, answers the name Ekwensi under the dynasty of Ekwensu, the greatest god of war in Igbo land. The ordinance of justice and the cunning lord. So when you see Kalo or Kano, they are talking about Kamalo, that same cosmological deity called Ekwensu by the Anambrarians. Ekwensu, alụsị a na-amala unyi, the deity of burnt sacrifice. Those who came down claiming to be Jews came to our land, copied it, renamed it Yahweh. Unu a na-eti mkpu Yahweh Elohim, Yahweh Ekad, Baruch Shemka. Eh? Yahweh El Shaddai. Are you getting my point? When the Israelites want to fight, they always call on Yahweh. When the Igbos want to fight, they always call on Ekwensu. I can give you 1,000 points to show you that Ekwensu is Yahweh. So that means this Ekwensu now na ọ dụ ka this Ekwensu now na ọ dụ ka Angel Michael now. Angel Michael no reach Ekwensu. Angel Michael bụ ekuke. Angel Michael bụ ezigbote ekuke ndị ọcha. Onye bụ Michael nwa? Onwe ife ọcha? Michael I'm Michael talking of represents the war. God of their war. Abia. Oh, yeah, according to the Christian, yes, Michael represent the war. Michael nọ bụ ekwensu na onu agbajie. Ọ bụ na ị gụrụ Bible ka ngosi gị ebe apịala according to your Bible, ekwensu pịalụ Michael ịtalị. Ị gụtara ya na Bible. Jude Yes, chapter yes. 1 verse 9. Eh, Ọ bịara ibulu ozu Moses. The Bible, Satan were ịtarị pịana gị ya elu, o wee jee nalụzi ike wee nachite. Anyị macha ihe a niile ọmụwa ka eji ekwu. Now, if the Jews copied from the Egyptian, do you know who the Egyptian copied from? They copied from us, ndị Igbo, because the word Ra in Igbo, ị mara na Amadioha na Ekwensu bụ ofu alụsị ka ọ bụ. Amadiola. Nna m, ị mara na Amadioha bụ Ekwensu? Wow. Hey. Ị mahọ? Amadioha ọsụsụ. Agbalanze, send your request, please. So understand the disparity. Igbo na-asụ n'onu n'onu. I've told you before. Somebody sị gị ehi mgbe, na-ege ntị ka ịnụ Igbo a now. Lilon, ehi mgbe, eshi mgbe, mba, eri mgbe, eri mgbe, ehi mgbe, kemgbe eshi. Otu mgbe. All this word is one person. Eri. That man ị na-akpọ Eri, the progenitor of Igbo land. Some people don't have R in their pronoun. Like in Imo State, in Imo State, their R is H. Please, whose fan is disturbing us? Ka ọ dịghị gbanye fan a na-eku ife a. Were fan a tụnye n'osimiri uhie ka anyị fụ ụzọ. Ma ebe isi bute fan nke a, ọ na-eme ka ọfọ. Eri mgbe is talking about in the ancient time, in the days of Eri. Then ehi mgbe, ehi mgbe, ehi mgbe is still telling you about Eri, but in their own pronoun, because the Imo clan of Igbo, ndị a na-akpọ ndị Imo State na aṅụrọ arụ, their word is H. For example, watch this thing now. Onye Anambra ya sị gị esiri m ofe ọra. Onye Imo sị gị na o siri ofe ọha. Ị ghọtara the thing now? So it's the same word, just that n'onu n'onu, some people they use R, some people they use H. Then, for example, another Igbo word that is disparity is this F. F. The letter F in Igbo is interchangeable. Ndị Anambra ya sị gị, ndị elu Ọnịcha ya sị gị efele. Ndị Ọmọbela ya sị gị ebele. Onye onye butere fan a? Onye ka ebu si tụta fan a na-eme mkpọtụ? The noise na-atọ ka onye pụrụ ala ebe a. Tulunu fan a. My name on social media is still the same name, Mazi Dibia. In every social media, Mazi Dibia. So when you hear something like Erimgbe, Amadioha is Ekwensu. Ya confused now. No, let me I'm explaining it now. The same Ekwensu is what the Yoruba call Eshu. Eshu. Afa. Ka anụ akọlụ nke anyị na Yoruba si bụ nwanne. Afa ka Yoruba na-akpọ Ifa. Akwa ịma ife bụ Ifa. Ọ sị gị I am an Ifa priest. Igbo onye ọ sị gị na abụ m eze mmụọ na-agba afa. Ifa priest, afa priest. Now watch the Igbo word now. Ka anyị jee n'afa ka ọ wee kpọọla anyị afa. I go to afa so that afa will name it for me. Ya bụ ịbịa be dibịa imechi ọnụ ọwụọ ugiri gwa ife na-eme ka ọ bụrụ ịpụta ịkọbagodili ya iji gbaa nnụnụ nnụnụ wee fee ọ gbabazialụ gị afọ uche. Yes. Proverb chapter 16 verse 33, Baịbụl unu si unu egbula afa wụọ na na mpata ka Chineke si na ya wee tụọrọ unu alụ. Ịgụtara ya na Baịbụl n'ụka ekenekwa m unu. Proverbs 16:33 si na ya na-agba afa. Now, it's from the afa the Oyibo developed a mathematical system called binary. Ebere Amaka, bịa chịtalụ m ugiri ka m were kọwaa ihe. Na ugiri achịtalụ m. Ya nji agba afa chịrị ya bịa. Mba bụrụ afọ nke a ka m na-ekwu nke a dị ehe chịta ya. Now, ije n'afa ka ọ kpọọlụ gị afa. Now, ife a bụ afa ugiri. Enwere agbodo aga. Okay? Now, this is the binary system eji wee lụ kọmputa. When it's like this, the only language computer understand is 1 and 0. So afa is either 1 or 0. Or 0. 1 or 0. 1 or 0. Then another mathematics in afa, because afa is mathematical explanation. Another mathematics in afa is permutation and combination. Are you familiar with the mathematics permutation? In afa, I am from Anambra. Unu ajụzina m ebe m si na ọ bụrụ ebe m si na-eme nọ eziokwu ka m ma akụziri. This is afa now. In this afa, who is sending the request? Forgive me for the delay. Nwaobasi. Now, in this afa, this is the binary system of 1 and 0. It contains 16 faces. 16 like this, because all the 4 eba, 4 eba, 4 eba, 4 eba. In the Bible, my father, yeah? Mba. The Bible name for Ugiri is Urim and Thummim. Your Bible called it Urim and Thummim. Bible sị gị na onye nchụaja ya esi na Urim na Thummim wee gbaa ama eziokwu ka e wee malụ mkpi e eji kpụọ alụ. During atonement. Ị gịnị? Iminu ife a. Yes, your Bible called afa Ugiri Ifo Urim and Thummim. Because if you bring afa, this one na dị in two separate ways. Nke a dị in separate ways. This is the Urim, this is the Thummim. So when you cast the Urim and Thummim, from there you can decide which one ka ị eji wee mee mkpuchi mmehie, ịkpụ alụ, atonement. Atonement. Leviticus 23. But the problem we have is this: because we've chosen not to listen. Jeremiah 35 says, and the children of Rechab was called into the temple. And Jeremiah asked them, thus says the Lord, drink alcohol, drink strong wine. And they told Jeremiah, unless that your Lord will come down from heaven and go and wake our grandfather, Rechab, who told us not to drink alcohol. If not, may that your God perish. I was reading the Bible out of curiosity to see if the Bible God will curse the children of Rechab. But he did not curse them. Your Bible God said, and he counted it unto them as righteousness, for they did not dishonor their own father. You as an Igbo child, your ancestors, who is your father, told you to follow the ways of truth. Na ofeke na-ejebe dibịa ada anwụ ọsịsọ. Na onye maala arọbụ na-abịa ada efu. Eh? Our ancestors gave us a mandate. Ụzọ eziokwu, the way of truth. Work with nature, because omenala is understanding nature. Any other thing go additional to this is scam. Ọ bụrụ omenala Igbo. Onye ọbụla kọtabara ga akọma omenala ka onye oke ite, onye ori ka ọ bụ. Si anọ m kwuru. Omenala bụrụ oke ite mana ndị Igbo amara ife. Iche na oke ite adịrọ gboo. There is only one reason eji esi oke ite. If I say it now, ha mụrụkwa Jacob, because what they do is once I teach, they will copy it, but I love it. But na-ekwukene na eziokwu na omenala abụrụ oke ite. In Igbo land, there is a masquerade called Ijele. Onye ọbụla tili Ijele mgbe gboo is entitled to be poor. Because o buru mba niile dị n'obodo buru n'isi ya. A na-akpọ ya ọradumaka buru. For sure. So the village will forever pay the person's homage forever. For one family na-eti Ijele. Maka na ibu ụkpara niile ka ọ na-ebu. Ibukọlụ ibu ala obodo niile bukwasị n'isi gị. For sure. Ijele abụrụ mmanwụ Ebe ọ ka ọsọsọ Ijele ka e nwee ike isi n'oke ite ka e wee sipụta ha n'ebe ha nọ. It's only one condition ka ndị Igbo ji esi oke ite. And it's forbidden. Forbidden because a family na-eti Ijele has become the burden of the community. A na-ebuteli ha ji, Ewu, ọkụkọ, atụrụ, nụnye ha nwaanyị, lụọlụ ha ụlọ, because they are taking away the sorrows of the community. Ha na-ebu mkpa niile. They gather the trouble of the land and carry it on their head. So a na-akwụ tithe n'aka ha, synonymous to what you have in your Bible as the Levite. They have no portion in the land because ihe niile ha nwere, ha ji ndụ ha chụọ àjà ka obodo wee gaa n'iru. Iche na ijele bụ mmanwụ ụmụazị? Iche na ụdị ijele ụmụaka na-eti kịta, ntọ na ana dị na ijele esika? Our ancestors are so deep in knowledge, so deep in knowledge that they understood the spirit of ijite na mbọ nke a na-eweta emu hermaphrodite, ndị a na-eme ka ọ bụ nwoke ka ọ bụ nwaanyị. Ka ọ bụ nwaanyị. They introduce a masquerade that will covet, a spiritual masquerade, akpọ ya Adamma, so that they can mediate with the spirit to culminate that power that comes from the biological prognolenon. Chere ndị gboo amara ife. Onye esi ebe o si kịta ọ na-eme mkpọtụ, anyị ncha na-azacha dibịa. Ekenekwa m unu. O nwere ife anyị ji bụrụ ndị Igbo. O nwere ife anyị ji bụrụ. There is, when I say, listen, I say it without apology, adị m n'Igbo dị n'oyibo. When I tell you I'm the best, I'm not saying it to brag. Ọ bụ na n'omenala Igbo, I can beat my chest, sị gị, I don't know what you will tell me n'omenala Igbo ya ewu m anya. I'm an old man in a young body. O nwere ife anyị ji bụrụ ndị gboo. Our name, agwa gị na our name abụrụ ndị Igbo. No, ndị gboo. We are ancient people who have lived this earth more than millions of years, understanding the concept of nature and the manipulation of energy. Anyị nwe na-asị ka anyanwụ kewa, anyanwụ agbawa abụọ. Anyị nwe na-asị ka osimiri kewa, osimiri kewa. Kewa. Na power dị anyị n'okwu ọnụ, mana anyị eribigo ọnụ, anyị ejiligo ọra akwụ mebie ọnwụ mebie anyị. Ebe ihe niile. Gwa m ife iji bụrụ onye Igbo. I was making a teaching on TikTok the other time. The concept of animal. Ife melu each obodo ji nwee ife a na-asọ. Every family, every clan, every kindred, every town nwere anụ fa na-adị egbu to honor an ancestral spirit, the animal spirit, because we and this animal in our shares the same DNA in some distinct factors. Then intrinsically, o nwere ife anya ama nghọta, ndị Igbo kpọọ ya esoteric knowledge. Understanding esoteric manipulation ka anyị ji bụrụ ndị gboo. Eke ọgba, the python, the mother of all life and healing. Ah, Peacemaker, amakwa m nọ gị. Peacemaker, esotekwugo m na Facebook, alụ eme. Enwere ife anyị ji bụrụ ndị gboo. There is a reason why we are ancient people. We walked on this earth. We trampled upon things. We understood energy. We are the only people with the mark of the beast. 6 protons, 6 neutron, and 6 electron is in your melanin. Anyanwụ chọọ onye ọcha, ọya bụ ọya. Explain to us about this ekwensu of 18. Ekwensu. Ekwensu was the security of those days. Ekwensu ya na this man, o nwere nke isi na ekwensu wụ oracle. The word oracle is taken from the Igbo word orokala. Ife onye Igbo mgbe gboo na-akpọ alụsị abụrụ alụ, alụsị bụ ọgbara ọfụ kpọbara ya alụsị. Ọgbara ọfụ kpọbara ya alụsị. The word is orokala. Etọsị okwu ekwucha nwụọ iyi, orokala na ọgbara na ete ọbara. Ijite ete, mmụọ na-apụ apụ, ọkala ete, na-ebu akpụ. A na-akpụ ugiri, ugiri a na-aza. Orodi na-echi ntị. This is a cult language. The word occult, ịma na oyibo ka anyị na-ada anụ. Nna agwa ndị be ada anụ oyibo. The word occult means hidden knowledge. Amamife ezonarị ezonarị. Ịma na ọ bụrụ na ị ghọtara kịta, isi na onye a bụ onye occult. Isi, hey, Lord of Jesus, Holy Ghost fire, Ọbala Emmanuel, Shakara Fada. Ịsụbụ ihe ị na-amarọ. The word occult simply means amamife zoro ezo. So when you learn in the journey of Odinana for 3 months, you become an occultic person because you have you a hidden knowledge has been revealed unto you. I told you the other day on the date August 1, when you told me happy new month and I shouted at you. I told you that day was not the new month. Hey, che, jide ọfọ nọkwa ebe a alụ eme m nsi ebe a unu esi ebe a unu achọtago m na Facebook. Fabia na Facebook. Those in the occult is those that are operating on esoteric knowledge, a hidden knowledge beyond you. I will explain what I mean. I will make you an occultic person in one word. For example, in August 1, Lily Don told me happy new month. I shouted at her. I told her wait till August 16 or 17, and I will check my calendar and tell you the exact date that is the new month. That day, a new moon will come because the word moon is taken from the word month is taken from the word moon. Until there is a new moon in the sky, there is no new month. So, as at August 1 is not a new moon. The month is already old. The moon akago nka. But if we wait around 16th to 19th of August, I will tell you the exact date. Ọnwa ọfụ ya atụ. Chịla ọjị, chili nzu, chịla akwa pụta ka anyị godolu Chukwu Okike abịa mma, godolu chi ụwa gị. Ọ bụ na ife chenjiri na ndụ gị ma na ọ bụrụ mbụ maazị dibịa. Ọnwa gụgolo agụ ka ije na-ekpele ekpele Maria dị asọ nke nke Chukwu. Mbụrụ ya bụ nwere ọkpọ bụwa gị isi. Until you understand this thing, the word moon gave us the word month. So if someone say happy new month, look up in the sky and see if there is a new moon. Exodus 14. Your Bible said, and the Lord said unto Moses, speak unto the children of Israel, this shall be the beginning of the year unto you. You shall call it Abib, meaning a young year of barley. Mgbe ọka ọfụ ji apụta. Now I ask you, January ọka ọfụ ọpụtago? Kedu mgbe ọka Mba. ọfụ ji apụta? Ending of March, Ending of stroke beginning of April. That is actually the first month of the year. Month of And let me April. show you that they lied to you. Listen to this. Let me show you that they cut 2 months from your month calendar. Watch this now. Watch the manipulation. In mathematics, monagon is a one-sided polygon. Is a straight line, right? Diagon is a two-sided polygon. Triangle is a three-sided polygon, right? Unu emezikwa mathematics chaka unu elifusi gị na nni. Gaa n'iru, gaa n'iru. Quadrilateral. Quadrilateral is a four-sided polygon, right? Pentagon is five-sided polygon. Heptagon, six-sided. Hexagon, seven-sided. Octagon, eight-sided polygon. Nonagon, nine-sided. Decagon, 10-sided. Watch my points. The animal called octopus is a fish that live in the water. Abi? It's an animal. Yeah. It's an amphibian. No, it's an animal. It's a water fish. Ama ma ma kpọọ octopus fish ka ọ gịnị? Ihe ọ bụla ọ bụ ihe ma bụ na obi n'ime mmiri. Now, the word octopus is because oct. Remember, in mathematics, octagon, eight-sided polygon. Octopus. Eh? Because the fish have eight hand. Oct, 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 oct. Now, how can your October, the same oct, why will October not be 8th month and October is 10th month? Amami, what I got the thing now? Octagon. Even in Greek, octa is 8. Octopus, 800. Octagon, 8-sided polygon, but October, instead of being the 8th month, is now the 10th month. Because actually, your October is the original 8th month, because the month did not start in January. Month starts by March. And for you to know when the year starts, that is when the first raindrop will fall. Millionaires on January. Mba. They messed up with even your calendar just to condemn your life. We no longer follow nature, we follow book. This is what Pharaoh Amenemope was telling his brother in the book of Isaiah, that a time will come, these people will mess up the time. This Isaiah from Genesis to Malachi, I can list the ancient Africans that wrote the book. Now, the Europeans copied it and added some lie into it. The Igbo ancestral calendar contains 13 months, not 12 months. Yeah. And I will explain. In Hebrew, they call it Nisan, Zif, Sivan, Tammuz, Av, Elul, Bul, Tishri, Kislev, Tibet, Shebet, Ada, and Ada Sheni, 13th month. Eh? So in na ndị Igbo amara ife, are you thinking that our ancestors are baby? Iche na ya amara ife? I'm asking you, iche na ya amara ife? And this is why our ancestor is very, very all-knowing. Our ancestor knows that it takes 28 days for the moon to revolve around the earth. True or false? True. True. Press in your calculator 28 times 13. It will give you 364. 13 Yeah. months. It remains one day, Abi, to make it 365. That day is what I told Lilydon earlier. It's called the day of equinox. When daylight and night light is equal, we have the equal number of daylight versus equal number of night light. The Igbo people call this very day the day when the male energy and the female energy comes together. We call it Akwali Omumu. The goddess of fertility manifests itself because male energy and female energy came together in alignment, in equality, in equilibrium. The ancient Sumeria called it Ishtar. This word Easter is what the Roman Catholic copied and brought into the Christian fagot of religion and called it Easter. To honor the goddess of fertility, Ishtar, which is the same with Akwali Omumu of the Igbos. Kedu ebe isi batrị unu na waya ọtanetọ unu jelu? Eburu ya kpamkpam. Ihe na-ewe m iwe ọbụrụzi na eburu isi batrị gị. Ihe na-ewute nkịta aka ọtụkwugo fan belt moto gị. Now, if you add one day of equinox, that's why I've said it earlier. That's why every year, Christmas is always December 25, Abi. Mm-hmm. But Easter does not have the same date every year. Because Easter is not a date. Easter is a weather. It must fall on the equinox. Wisdom is profitable to direct. Psalm 8 is again. Ị na-esi n'ọnụ ụmụntakịrị na ụmụ na-anwụ ala tọnta n'ike. Out of the mouth of the toddler and suckler, you manifest great things. When I speak sometimes, ị na-ene anya ka ifu okenye, ị na-ezi anya ifu onye ka na-anwụ ala. Mana i were anya mmụọ n'anya, ifu na mụ na gị abụrụ ọgbọ. Until you understand, o nwere ife iji bụrụ onye Igbo. That is why you are an ancient one. O nwere ife iji bụrụ onye gboo. O nwere ife anyị ji bụrụ ndị gboo. We looked at nature. Everything we did was in alignment with nature. The goddess of fertility, Akwali Omumu, always work with the goddess of the land, Ajana. Abi no be so? Na so. Na so. The ninth month in the Igbo calendar is called Ọnwa Aja. Ọnwa Aja, yes. Ọnwa Aja. That's why it takes 9 months for a woman to deliver. In ancient Igbo land, achụgide aja ọkalịa, aja eji agbali isi mmadụ karịrị efi. The next thing anyị achọba bụ enyi. Do you know why? Mm-mm. Enyi is the only thing that can do it, because the elephant takes times two the gestation period of human. Mmadụ na-amụ nwa in 9 months, elephant na-amụ nwa in 18 months. Everything ndị gboo na-eme is in alignment with nature. Agwabala gị ọgwụ ndagbu iyi, ewele awọ. Maka na gịnị? Awọ bụ the only animal on earth nwee ike ịgbọpụta intestine ya, Chineke epuchiela ya intestine ọzọ. Hey, with due respect, n'ala Igbo, the only people na-try ka emetụ omenala bụ ndị a na-eje Sabbath. Mana na ebe esi buru isi battery ndị Sabbath, leledon nke a ya emetụta ya. Until you understand that Chineke onye na-ebi n'etiti cherubim mean Chineke onye bi n'etiti alụsị, because the word cherubim is equal to the word alụsị according to Exodus 25 verses 18 to 22. Your Bible said, ị ga-akpọrọ m alụsị na abụ nọ n'enu ya ka mụ bụ Chineke ya agbakwasị ọkpa wee gwa ụwa okwu. Kedu ebe alụsị nke gị dị? When Leah was leaving his father's house, Rachel, the daughter of Jacob, the second daughter of Jacob, went and stole his father's ikenga and hid it under her body. Ikenga nna ya ka o bu wee na. Bịa sị na ọ na-achọ ikenga ya achọ. "I am looking for my teraphim. Sorry, my ephod." The biblical word for ikenga is ephod, according to Exodus 25. Abịa ka emetụ ya ka ọ sị, "Daddy, don't touch me. I'm on my menstruation." Why? Because according to our cosmological studies and observation, when a woman is menstruating, ọ ga-anọ izu na abụọ off camp in her own tent. In Igbo cosmology, one izu, one week is equals to 4 days. We don't count 7 days because we are not mad people. How is it 4 days? We reverence the sun, which is Eke, the giver of all light, the principal illuminary. We reverence the water, which is Oye, the water of all waters, the mother nature of water. We reverence the land, which is the soil through which we buy food, we cultivate and harvest. And we reverence the air we breathe, which is Nkwo, Eke, Oyo, Afo, Nkwo. Fire, water, land, and the air. The four cosmological elements. We call it one week. Now, Abalanze, I heard you talking about Moses. With due respect, that uncle called Moses is not recorded in history. Tell me anywhere you saw Moses in history. The man called Moses was copied from a two character in Egypt. Number one, Pharaoh Akhenaten and the Pharaoh Thutmose. Akhenaten was the man whose story was brandished and plagiarized into Moses. Moses did not exist. So Pharaoh Akhenaten and Pharaoh Thutmose was actually the man who they copied this story from ancient Kemet. Soft boy Michael, I've seen you. I'm a onye just gba nkịtị. I will attend to you. Mụ na gị so wee jụọ ka mgbe ala ụka na-agba m. So what are you trying to tell me again? Asị m ndị mmadụ, show me one thing in your Bible that is truth. Do you know that before they told you that God gave Moses 10 commandments at Mount Sinai, right? Yeah. Oh yeah, carry your pen and write this one down. Before your Bible scam has told you of 10 commandments, the commandment is actually 42 in number. It has been in Egypt for more than 5,000 years. We called it the 42 principles of Ma'at. You can write it down. 42 principles of Ma'at. To spell Ma'at, M-A-A-T. 42 affirmations of Ma'at. When you browse it on Google and read, you will notice why the white man dropped some and added some. Why? Because in the 42 affirmation, many of the affirmations affected the criminal that came to stay from our land. How can someone who stole from you tell you thou shalt not steal? Onye ori si gị ezuna ori. My own abụrọkwa ịkọlụ gị June 12. No, m na-agwa gị na-enye gị fact and figure. Kpọcha gị nsị gị jee kpọọ onye amị ya kpịa kpọrọ m. When it comes to the knowledge of ọdịnala, we must radically say it without apology. Otu ọ dị. Ije n'ụlọ ụka ekpecha ekpere etie amen. Iche na amen bụ afa ndị ụka. In ancient Egypt, in the time when Egypt was called Kemet, there was a deity called Amen-Ra, the deity of the sun of conclusion. Other one were Amen. If you don't call it Amen, you call it Amun or Ammon. Ị na-anụ na Bible ndị Ammonites. Ndị Ammonite. Is it the Ammonite people that have the deity called Amen? Ndị ụka unu jee zulie sị gị na ọ ya nwa bụ Amen. Sị gị na meaning of Amen bụ let it be so. Onye ori. Amen bụ afa alụsị. Alụsị a ji dị ebube. Alụsị nwere anyanwụ. Then the holiest name of Amen is Ra. Na-egekwa ntị, I'm trying to lick a point. Ra is the holiest name of the deity called Amen. Why? When you call Amen Ra, you called Amen the sun. Because the word Ra was taken from the Igbo word for the ancient word sun called Ora. In Igbo language, ya anyị na-akpọ anyanwụ bụ ọra. In ancient cult language, anyị ji agba afa. Ije na nke dibịa ọ na-agbara gị afa, ọ sị gị kene ọra. Iche na ọ na-asị gị kene ọra mmadụ nọ ebe a. Ọra is talking about the sun. Ya ka eji nwee a place in Igbo land today a na-akpọ Igbo Ọra, meaning the Igbo that live in the eastern hemisphere. Amen bụ alụsị ka ọ bụ. Pastọ ga-awọlizi na gị. Onye ọbụla sị gị na amen bụ Chineke ga na-ekpere, si anaghị alụsị anyị ji dị ebube. Anyị si na alụsị a anyị wee gwa Chineke okwu. Ya nwe ya bụ alụsị anyị ji asụ ọfọ. Gwagoro m ofu ife dị n'ụka gị bụ eziokwu. Gwa m ofu ife. The book of Proverbs, ọkwa fa sị gị na Solomon delie. Eh? Onye delu Proverb bụ Pharaoh Amenemope. When most of the sayings, there are several people that wrote sayings of Proverb, but one of the favorite of the sayings was ancient Pharaoh of ancient Kemet called Pharaoh Amenemope. Write it down. Nke mbụ na-agwa gị na-akpọrọ gị okwu afa. Amenemope nwe 90% of the thing ị fụ na Proverb. Asị gị na Solomon. The funniest thing is this: the man called Solomon never existed in history. Your Bible told you he was the richest man, Abi. The richest man ever lived was King Mansa Musa of Mali, of the ancient Maliki Empire, present day Mali. In his days, we had the best university of mathematics, the University of Timbuktu, where applied science and medicine was practiced. University of Timbuktu. So if you are talking of Solomon, there are two persons they copied their character to create the character of Solomon. Because I told you your Bible is a storybook. If you've not known that Bible is tales by moonlight, your Bible said it himself. Na abụ m akụkọ ifo. Galatians chapter 4 verse 24. Your Bible ji ọnụ ya kwuo, ọ bụrọ mụazi na-ekwu. Bible gị sị na abụ m akụkọ ifo. Galatians 4:24. These are allegory. King Mansa Musa of the ancient Maliki Empire, who even dominated the ancient Songhai Empire, was the richest king ever lived. Every gold you saw in Saudi Arabia is owned by Mansa Musa. No mụ gwara gị, a na-ekwu ị na-akpọ m afa, sị na ọ mụ bụ Maazị Dibịa kwuru. He went into Mecca. He went into Mecca with 400 camel laden of gold. We maka camel si ebu ibu. Camel na-ebu how many tons of weight? O bu 400 camel. Kpojuo gold buru ya wee jee Mecca ka o wee mee Umrah and Hajj. When he got to Mecca, the Arabians saw the glory of his riches and they said they must follow us to Alkebulan, where these people came from. The Arabians called us Alkebulan. Na ha ya abịa ka amala ebe ngozi ha si. They want to tap. They sent the likes of Muhammad, nke unu na-akpọ prophet unu, na Dan Fodio. Eh? E wee bịa wee sụrụ ndị be anyị akwụ wee sụtọọ. Before the Europeans started killing Africa, the Arabians have killed Africa for more than 1,300 years. Ah. Now, if you don't know, for your record, Africa colonized Europe for 1,275 years. Ịma na enwere something so ya abịa nụ odoga na social studies ga ntị ihe kwuru bụ ụdị ife a. Ịnụrụ gị ya na social study class na ọ Mba. nwere mgbe Africa colonized Europe. Let me shock you. John IV of Spain is actually an African man, black. How did we colonize? How do we colonize Europe? Nwachukwu, welcome. Okay, do come off. The name Europa in Anu is from the Igbo lady Europa, who was married to the ancient Kemetic prince of Egypt. Afia bụ Europa. It is from the word Europa ka esi nweta the name Europa. If you ask Google now, the mascot for Europa, you show you a face of a black beautiful girl. Nwanne gị nwanyị. Now, in the ancient time, when Egypt was called Kemet, Tochukwu lala ụla, nwanne m, ile oke onye ezigbo mmadụ jee lala ụla. When Egypt was called Kemet, from the word Kemet and the word mystery, we got the first science of chemical combination called chemistry. It's from our name, Kemet and mystery. Chemistry. If you pick your dictionary and check the word chemistry, the etymology of the word chemistry, it will refer you to alchemy, the name the ancient Arab called Egypt. So the first chemist was from Egypt. Now, this criminal came all the way from Greek into our land. The likes of Aristotle, Plato, Socrates, Hippocrates, Philo. They came to study in ancient Egypt when it was called Kemet. Ha bịa mụgide akwụkwọ mụsịa. One of them saw the glory of Africa and our knowledge. The man, his name was Philo. It is from his name, Philo, we got philosophy, the one you call philosophy today. Mgbe ọ bịa nọ na class, legend of those days kụzieli obere akwụkwọ otipụ mkpu ma ife okwu. Hey! So in the beginning was the Word, and the Word was with its gods. He referred to us as gods, and the Word is the God. Ya bụ ihe unu abụ gụọ na John 1:1 na mbụ ka okwu ahụ dị, okwu ahụ na Chineke nọ, okwu ahụ bụkwa Chineke. Iche na Chineke derie onye ala derie bụ Philo out of egwu ife ọ fụrụ na Egypt. Ah, ndị be anyị na-agụ akwụkwọ. Now Aristotle came, Plato, Hippocrates and Socrates, they learned. They could not even complete their study. Now I asked one medical doctor the other day, and I asked the medical doctor, "Who is the father of medicine?" And the man said, "Hippocrates." I said, "Shame unto you." I said, "Hippocrates came to Egypt to learn medicine. He did not even graduate. How can he now become the father of medicine?" Mmadụ ọ na-aka onye tọrọ ya? Mba nọ. Ibu nna gị ụzọ mụta diọkpala. If Hippocrates learned from Egypt, who is actually the father of medicine? The medical doctor said, "My school told me it was Hippocrates. I even swore a oath, an oath to his name." And I told him, "Can I school you today?" He said, "Go ahead." I I said, let me tell you the name of the actual father of medicine. He said, okay. I said, the father of medicine was an ancient man whose name was Imhotep, who is Aristotle. Aristotle bụ ekwu ke bịalụ be anyị mụọ akwụkwọ. Imhotep, I-M-H-O-T-E-P. Google the name and thank me later. Imhotep is the father of Mazi. O nwere ike ọ bụrụ na ya nwatụrụ ime m mgbe ahụ maka isi m na-akwa anwụ nke ya. Iwe ewogo m, asị na njiri nwayọọ, iwe na-ewo m. So Imhotep is the actually, he was deified as a god in medicine, a man that have more than 2,000 patents. Do you understand what it means that someone have 2,000 patents in medicine? So who is Hippocrates when it comes to Imhotep, the god of medicine? Before the white man understood mathematics, we've understood empirical knowledge of permutation and combination. Imhotep, I-M-H-O-T-E-P. Remove the O. I-M-H-O-T-E-P. Imhotep. This is the binary system eji wee lụ computer. 1 and 0. When it's like this, computer count 1, 0. It is 16. It contains 16 faces, 256 combination, because 16 times 16 is 256. Eh? Who remembers the mathematics function called factorial? Onwe lote ya na-akpọ factorial na mathematics. Ilote ya bụ factorial. Ka ya bụ factorial. Iti akwụ. When I tell you something like 3 factorial, it means 3 times 2 times 1. If I say 4 factorial, it means 4 times 3 times 2 times 1, meaning ihe ebido na the number times gide ya chronologically to 1. So nsị gị 8 factorial now, ị nweta 8 times 7 times 6 times 5 times 4 times 2 times 1. That is factorial. So nsị gị na afa nwere 256 factorial. Hey, Chineke dị nsọ dị egwu. O nwere onye dị n'ụwa ya sị na ọ macha ihe niile dị n'afa 256 factorial? Mba. Ya ka ndị Yoruba ga-esi gị, nobody will know all the language of Ifa, meaning nobody can decipher 256 factorial. It means 256 times 255 times 254. Okay, somebody says, I yeah, I just googled it now. Imhotep is the father of medicine. And akụkọ aka. You. Nna akụziri gị ife, nsị gị go and verify. Ọ nwanne Peter Obi, ide atụọ ya ijebe court kpebe ikpe. So 256 factorial ka eche n'aka ife a. Before I factorial 256, mkpa niile gị dị n'ime. Now, because I cannot understand it all, I need the gift of Osenambo and Agu, Nkowa, the discerning spirit, to be able to promulgate and postulate your problem. Gwagodu m ife na-adịrọ n'ala Igbo. Tell me that which is not in Igbo land. Everything you need is in Igbo land. Igbo land, everything anyị ji bụrụ Africa is complete, embodied in knowledge. Do you know why the Igbo bury placenta? Ma ife eji enyi placenta? Mba. Because when you bring out a placenta, tọsa ya atọsa. Ụmụ nwaanyị onwenugo efo placenta n'anya. Have you ever opened Don't placenta? worry about that. I will take care of Ekene sister jee lala ụla. Jesus is Lord eji all that. ọfọ Chibuike rie nsị. Gị na-eke uke gị aha na-akpọ Jizọs. Gbuo ya. Mba, Ejimọfọ bụkwa a carried teacher. He's just making joke with that. Imhotep is the god. I don't even call it father of medicine. He's a god of medicine. When in 1502, the captain, the man called Captain John Hawkins, brought a ship down to Africa. And that ship was called Jesus of Lubeck. In that Jesus, it means the joint European slave union ship. Ebuli isi battery gị buru ya n'ụgbọ na-agụlụ na ego bata n'ime ụgbọ ụgbọ ndị ọma ebe Jizọs na-abụ. Etu a ka esi wee buru Grandma Lilidon bufuo na Congo. When you see the likes of Lukaku, please let me shock you. Placenta is like a root. Imepe placenta, ọ dị ka mkpọrọgwụ, because the placenta is the root of who you are. That's Ihe eji why ndị elu. gboo na-eje enyi enyi were ya kụọ mkpọrọgwụ. I wish na m ma ebe placenta m dị. That's why m ji nwụọ isi a, ebe ọ sọkwa m nọlụ, placenta ụmụ m ya elulile ụlọ. I swore an oath and ana m eme ya. Nwa m ọbụla m mụrụ, ana m ekpo placenta ya kpo na meli omenala eji enyi ya. But that will be teaching for another day. Wazobia Chizzy TV, zukwa n'ike, jiri nwayọọ wee na-alacha dịtị ofe ị alachagide ike agụghị nkụzi anyị ada ebe ebe. Today we don't have any one topic, we are just torchlighting Igbo land. Now, in going further, n'ala Igbo, ndị gboo magidere ife mara ife na nwaanyị nwaanyị nọ na nsọ bụ alụsị ka ọ bụ. Do you know na nwaanyị nọ na nsọ ọ bụla alụsị? Yeah. Do you know why? Mba. In the spiritual realm, a woman is higher than a man. Zaa Ijeọma call, asị ya na m nọ na call, sị ya na m nọ na TikTok or na Facebook. In the spiritual realm, a woman na ebe nwaanyị nọ, nwoke nọ ebe a. Now let me shock you. Why do I say this? In Igbo land, there are some holy trees. Who remembered what your Bible said in Exodus 25 from verse 3 to 6? Your Bible mentioned something. It said in the building of the Ark of Covenant, there is an acacia wood to be brought in. Acacia wood. Meaning, if your Bible said it, meaning so, enwere osisi dị nsọ eji efe ofufe. Lilidon onye Sabbath na anụ okwu m. Enwere osisi dị nsọ eji efe ofufe. Na n'ala Igbo, enwere kada asọpụ osisi eji efe ofufe. Number one, osisi ọjị. Nobody plants an iroko tree, it comes on its own. Ada ka ọjị aka ọjị na-abịala onwe. Number two, ọgbụ na-eche ndo. And I will explain this in a way you understand. In Igbo land, there are negative, sorry, there are female and male energy. Do you understand what I mean by male and female? O nwere mmụọ na-aga mmụọ nwaanyị na mmụọ nwoke. The iroko is mmụọ nwoke. Ọgbụ na-eche ndo bụ mmụọ nwaanyị. That's why many people will come my inbox and tell me, "Mazi, I've done my chi, but nothing is happening." Njụọ ya, chi gị ọ bụ nwoke? Ọ sị mba, na chi ya bụ nwaanyị. Nsị ya, kedu ka esi wee mere gị chi gị? Ọ sị na-eji isi ogilisi. You cannot use ogilisi to mee chi nwaanyị. But that will be a teaching for another day. Now, in Igbo land, ọjị is a male energy. Mmụọ nwoke ka ọ bụ. Ọ bụ na-eche ndo is a female energy, mmụọ nwaanyị. Ogirisi, mmụọ nwoke. You see the way I'm doing it now? I'm doing it male and female. Akpụ, mmụọ nwaanyị. But abịa na akpụ, enwere two kada of akpụ. Akpụ ọkalete and akpụ ijitete. We ma isi a na-akpọ akpụ. Ụmụ nwoke, ndị ma isi a na-akpọ akpụ ebe a. Ama m ya. Ama m osisi a na-akpọ akpụ, ọ bụ ama m Ọ ya na-enwe ọfụma ogwu na ogwu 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 na-arụ ya. Ọ bụ na oburu mọcha ogwu ma a na-akpụ ijitete. Obulu ogwu rinne ma a na-akpụ obulu ogwu rinne ma a na-akpụ ijitete. Ọ bụ na oburu ogwu rinne ma a na-akpụ ọkalete. Nke a na-ebu ogwu rinne bụ akpụ nwoke. Nke a na-ebu small ogwu bụ akpụ nwaanyị. Lilidon, imutụlụ onwe gị, ndị village gị na-emezi gị like this. Ekenekwa m gị. Ọ nọ na phone. Chee ka ọ mutuo gị. Okay, ngwa, mutụrụ ya na your background. Nele anya na anị ya afọ ebe microphone dị. Ihe a dịka speaker. Ee, nkwuchekwa okwu a, mma ajụ ajụ. Ngwa, jụọ m ihe ị na-ekwu, Lilidon. A sị m ee na ọnwa akpụ dị na mmiri m, mana ọ bụla ogwu much. Ọ just Nke a bụ akpụ iji tete, akpụ nwaanyị. Akpụ nwaanyị ndọ mmiri nwaanyị bụ ihe a nne ngene. Then akpụ ọkalete bụ nke nwaanyị, akpụ iji tete bụ nke nwoke. Akpụ ọkalete nwaanyị, akpụ iji tete nwoke. Mma ajụ ajụ maka mmecha ndị niile anọ n'elu. Mgbe mma ajụ gị mkpọ isi afa, nsị gị ọ nwoke ka ọ nwaanyị, ịta ya eri ọnụ nta gị alụ n'imi. Osisi ọjị nwoke, ọsọ kịta jiri kịta debe ede. Ọjị nwoke, ogirisi nwoke, ọbụ na-eche ndo nwaanyị, akpụ ọkalete nwaanyị, akpụ ijite ete nwoke. Ee, ebenebe, osisi ebenebe. Ma osisi a na-akpọ ebenebe. Ee. Eye. Ma osisi a na-akpọ ebenebe. Yeah. Ebenebe bụ nwoke. Osisi ngwu, ngwu, ịmalụ ngwu? Ngwu. Ugwu. Nwoke. Akpete enyi nwoke. Abọsị, you see the why I call it at last, abọsị nwanyị, nyanwa bụ the holy of holies. Ọ bụ na-eche ndụ nwanyị. Now, abọsị is the holiest because no nyanwa bụ the kada of isi alụsị ka ọ bụ. Abịa in the feminine energy, abọsị is the most holiest n'ala Igbo. Abịa na male energy, ọfọ na ọjị bụ the holiest. Ma isi ọfọ. Ehe. Ọfọ na ọjị bụ the holiest. So oisi ole ka anyị kpogo tata ka mmalụgodo? We started from ọjị, we called ọgbụ na-eche ndo, we called ebenebe, we called ogirishi, akpụ ọkalete na akpụ ijite ete. Akpụ. Osisi ngwu, osisi akpata enyi. Then we called what again? Abọsị, the holy of holies na nwanyị. Then osisi ọfọ. We called 10 trees now, 10 holy trees. Ife ji kpọọ isi 10 a bụ in case gị bụ nwoke wee gbala ana. Listen to the word I said, wee gbala ana. I did not say wee golu ana. Mmadụ ada ego ana, mmadụ ada egonwu ana, mmadụ na-agbala ana. It is a curse in ala Igbo, is a taboo mmadụ ịsị na egote m ana. If you are using that statement, ị akpụ alụ ịma ngonwu ana. Ana nwe mmadụ, mmadụ ada enwe ana. Ị ga-asị na ị gbala ana. Ọnụ ife nkwu kịta. Yeah. Mmadụ ada asị na o golo ana, mmadụ na-asị na ọ gbalala ana, agbanyelụ gị ana. Even the English people understood na ada ego ana. You can buy a car, they will give you certificate of ownership, but you can never buy a land, they give you certificate of ownership. What they will give you is what? Certificate of occupancy, meaning you cannot own a land. So the word the landlord is just someone that is manning over the land for a period of time. In Igbo land, you go mmadụ, after 49 years, on the 50th year, he renewed the payment again. Now, why I am making the teaching on OEC is this. In case ịgbata ana, you got a land assigned to yourself. You got a portion of land for yourself. And any of these 10 tree is inside. You need to call an elderly person to help you. It means that a deity is living in that land before. Ije gbutuo dị isi m, you may die. I finish, I did not add ụdala. Hey, eme m alụ akwali ọmụmụ oke nne gba alụ m agbata m osisi niile akpọghịrị m osisi ụdala. Ụdala is another holy tree in Igbo land. Lilidon, you remember the day I was teaching you about Ogaka? When people come from the ancient time, ndị ụmụdị mmụọ from Ogachi, they will come and be hovering around Udala because that is the tree that works with Akwali Ọmụmụ. It is because the Igbo people have started harvesting Udala by shaking it. That's why I na-enwe miscarriages and the contagious abortion today. Ada awọ ụdala awọ is a holy tree. Ụdala na-eji aka mechaa daa. Nke a bụ In eziokwu Igbo na land, o nwere some places eje anyị ekwedo ka ewu ụdala ha awọ sef. Ebe a na-emesi omenala ike, nwaanyị ọbụla ji nkụ ụdala sie nri might be barren for life. Ah, ndị Igbo unu siri ike. Maazị Yọchalụ ee m mgbịrịgba, yọchalụ m mgbịrịgba. Mụ sị gị yọọ. Yọchalụ m mgbịrịgba. Jụbazịa m. Onwe mgbe m pelu mpe, ee, abịa na ụdara dị na be nna m dị n'azụ be anyị, onwe mgbe ọ ya aga nọkọta esie nri n'azụ ụlọ ahụ, ọ dị ka ọsọ ụmụ nwaanyị na-eri ya nri ji porridge. Ji awaị, sụọ Igbo. Ji awaị. So ọ dị ka ọsọ ụmụ nwaanyị na-eri that thing mgbe m pere ezigbote mpe, mana kịta ụdọ azụnọdụ m dịka ife again. Ife a na-eme, ife a bụ a na-erikwa akwali ọmụmụ mmụọ na-enye nwa ọnwa, onye na-achọ nwa ọnwa, onye na-achọ mkpụrụ nke afọ solu wee rie oriri ya. Ọsị ya bụ na a sị na fallopian tube ya block la block, ndị ichie abọsa ahịa tụrụ ime ejima ka ị ya amụrị. That time, ịma my mother na-eme Sabbath, so ọ naghị ekwe ka anyị mee ụdị ihe ahụ, mana asị onye abaga na ọ bụ ndị aghụghọ, my mother na-aga esire ya ji anwa ọsọ ụmụ ya niile ndị nwaanyị fe ga-eyi ejiji, mana anyị ahụ eli ya outside. Onwego nwanne gị ịtụ ime fịara arụ? Mba, ya emepeghị ọkpa mụọ nwa. Unless ma akwali ọmụmụ adịrọ involve. Listen. Mana kịta akwali ọmụmụ na-enwetazi obi. Gee ntị, gee ntị. Ịma na ife sibi ike a adịala ya package. Ụmụ dị mmụọ na-ebi n'oisi ifuru oisi ifo emepe gị anya ifu na oisi na-ekwu okwu. Please, everybody, go and watch this movie, Jagun Jagun. Thank me. Ị na-elete film a kpọ Jagun Jagun, eh, ọnwụ dị joy ihe enwe as onye omenala. The Yoruba people did great. I'm looking for that guy that wrote that film. He deserve a handshake from me. That movie is a masterpiece. This guy sat down and made our culture so great in the eyes of our enemies. On Netflix. Please, is a must-watch movie. Nkwuchekwa okwu a m na-ekwu n'abalị a, m enenegharị ya. A sị nwunye m m enenegide Jagun Jagun till this year go. These people killed this movie. A masterpiece of knowledge. Now, akwali ọmụmụ na-anọ n'ukwu ụdala. Ya mere na ịpụta ịfụ ka amalụ ukwu ụdala akwa white. True or false? Agbala nze, ọ bụ na m deserve ofu ebunu, kpọtalụ m ofu ebunu ka nta, nye m ofu ebunu ka nta na nwere ego. Jagun Jagun is in Yoruba, but they subtitled it in English. They carried everybody along. If you watch that movie, thank me later. The movie will shock you. You will see how far the Igbos are. We've left our ancient ones to crumble. Proverb 22. Yes. But they subtitled it in English. Proverb 22:28. Do not remove any ancient landmark. Mgbe ọbụla mmadụ si ka eje kutuo obi, tell the person that a landmark that was not installed by myself must not be removed by myself. Ọ maka ihe a na-eme na ọ bụrụ maka ihe a na-eme na be anyị in every African country. Ịmakwa, I have visited about three or four countries in Western world. Ụmụ all these things they are saying also, their Bible, they don't even believe in God. They don't believe in all these things. Sometimes I just wonder our people, and most of all these pastors, they travel and they see those things. Those people that bring Bible to us, they don't even believe in They that don't Bible. believe on They it, believe so that Bible is a scam. I have my wife is an a white. He just because he go to hospital. This one, he don't, if he said God beside him, he will not, he will even be looking at you as a mad person. Kedu onye na-ekwu don't okwu a? believe on it. Nna m, kedu afa ya? Afọ m bụ mmadụ abụlọ Ngwa, Chukwu. gee m ntị. Gee m ntị. Lily Don, I taught in your program, I made a teaching in your program that the word God is the three things the white man stole from Africa. I told you that in November 1884, the Europeans sat down in one room and made a conference for 3 months. 3 months and 15 days. The name of this conference was the conglomerate of conference to decide the Berlin Conference. Doris, send request. Listen, oh, hey, I did not call Anunuebe. Oh, Sharon, ilotego ife. I'm coming, I'll go to that one. Akpọcha m osisi niile akpọrọ m Anunuebe, alụ mbe. Arụchakwa m ọrọ ntị, esoro m wee kwuo okwu alụ. Alụ m dị iche. Mgbe ndụ m ebele. Akpọcha m akpọrọ m Anunuebe, oke osisi njide ebe. Mmụọ mụ na ya wee mụ odogwu. Asụkwụ ọtọ wee na-eme mmụọ. Ọ na-asị na mbụ nnukwu ndụ na-ada ebe na ntị. Gbalụ m. Turn up mute. Hey! Uche bụ akpụ ego. Yes, Ayogo Mfambayalo. In 1884, Berlin Conference made a meeting in Germany and they discussed three things they are interested. Number one, they want our gold, G. They are in need of our oil, O. And they so want our diamond, D. So when you are mentioning God, they even show you a hidden sign. They show you a hidden sign. They wrote it openly. E be like say na only four person they fit bring up. Na only four like this we fit dey. No. Ọ ya elu six. The thing no gree me bring people up. No, no, no verse. So in Ọ Berlin dị ka ọzọ Conference, four. it started in November 1884, ended in February 1885. 105 days. The Europeans sat down in one building, planning how to destroy Africa. Open your ear. They invited one country, and that country said they are not interested. Do you know the name of that country? Russia. Thank you, Wazobia. Russia said they are not interested in the destruction of Africa. That you should let these people be. They said no, no, they want our gold, they want our oil, and they want our diamond. They need these three things at all cost. And after this Berlin Conference, they made a strategic point where they will capture first. Listen, oh, as at this point in time, as at 1884, the pivot of Africa is the ancient Bakongo Kingdom, present day Congo. This Congo, na- na- na. And the ancient Idu Kingdom. Who remember the folk tales ndị Igbo na-ekwu akụkọ Idu na Ọba? Do you know ndị bụ Idu? Ah, Ị ma obodo a na-akpọ Idu? Iru. Idu, Idu. They are the Igalas na. Oh, ndị Igala. No, no. Who remember the story? Akụkọ Idu na Ọba. A na-akọ akụkọ ifo, asị gị ka a taala gị ịta akụkọ Idu na Ọba. Who remember this story? I'll Unu come. ekwuru ya na bunu, unu atara ịta. But I think Hey, that unu egwuregwu ọnwa. Onwe ndị si Aguleri. Idueri bụ Aguleri, but Idu bụ present day Benin City. The Idu kingdom migrated from ancient Idueri kingdom, which is present day Aguleri, and settled in a land called Idu. Now, the Idu kingdom, ọ Idu ka ndị ọcha chọrọ ide wee kpọọ ya Edo. Idu bụ IDUU, fa kpọzie ya EDO, Idu. The ancient Idu kingdom is the kingdom that has the highest fence ever made by human being. The longest fence ever made. The entire kingdom was fenced together. The kingdom was measuring 16,000 kilometers ka the fence dị. Wụchanụ ntị unu ndị Igbo, ka unu mara onye unu bụ. In Benin today, jụọ ese, ndị Benin bụ ndị Igbo. I say it anyway without apology. For sure. Ebe a mụrụ m na Bini, na Bini ka a nọ mụọ m sef. Ebe a mụ m na Bini, ọkwa ubi aja, ubi aja ọbụla ọbụla. Not Benin, just Benin, that. Benin bụ Igbo. The king of Benin, the king, the Oba of Benin knows his root is from Aguleri. That's why in that ancient time, the people called the Ishan, the word Ishan means those that ran away from evil. Inweta onye Ishan dị 75 years, ọ ka ya na-asụ Igbo without apology. Ife, Ife is a popular one. I will tell you later how we gave birth to Ododunwa, which they are calling Odudunwa. Ododunwa, last born na ka a na-akpọ Oduduwa. Now, but I'm talking about the Idu kingdom. The Europeans saw that there are two kingdoms that are very pertinent in this part of the world: the Bakongo Empire and the Idu Empire. So they sent expatriates and mercenaries to destroy Bakongo. This is present day Congo and the Idu. When they came to Congo, they met a king called King Mvemba. Na-akpọ na-akpọlụ gị afa so that ị na-ede, ị mara ihe ị na-ede. Mvemba, M-V-E-M-B-A, M-V-E-M-B-A. The Portuguese first of all met Mvemba. Oh my God. Then King Mvemba was convinced and converted into Christianity. Na-egekwa ntị. And they begin to carry everybody from Congo into slavery, into exile to Europe, spreading them alongside Belgium. The Portuguese came to this part of the earth first and named our region Biafra. I repeat, it was the Portuguese that brought the name Biafra to us. From the Portuguese. The criminals came to colonize us. They destroyed the Idu kingdom. They saw the fence. In those days, we don't write things in book. We don't write things in paper. The word paper is from the tree called papyrus. Are you listening? The word paper is from a plant called papyrus. P A P Y R U S. So, in case you heard of a book called the Papyrus of Ani and the Papyrus of Hunefer, it was ancient Akashic records which we wrote down. They came to the land of Idu. They saw that we don't write texts in papyrus. We wrote things, we carved things in stone. Anyị na-akanye ife na arụ aja. And our fence was 16,000 kilometers. Do you know the Great Wall of China? How many thousand kilometers ọ dị? Mba. 3,600 kilometers. And ndị Idu kingdom, our forefathers made a fence 16,000 kilometers right round. When they look at the wall, They saw physics, chemistry, astrology, astronomy, metaphysics, wizardry. They saw every knowledge written and carved into stone. And they know if we transfer this knowledge to the next generation, we will be the leaders of the earth. They envied, they envied, they envied the knowledge they saw in our fence, in our wall. The Portuguese have only one option. Their mandate was to destroy the knowledge written on this wall so that it will not get to our own generation. They released the mandate from Portugal. They have already destroyed now. They destroyed They the whole already fence destroyed. from Pum to P, from P to P. All the world came down. But listen, they went into Congo, destroyed Congo. The Portuguese destroyed Congo as at 1543. Destroyed Congo. As at when they came to destroy Congo, a prophecy have been made by one Igbo man from Arochukwu who did Afa for the great king of Idu kingdom. His name was Ezechima. Ezechima gbagidere afa wee gwa Ọba Ewuere that there will be a time an intruder will come and destroy your land. Nekwa ife unu ya eme, na ife unu ya eme. But it is fated to happen. They did not listen to his command. I don't know if you've heard of Ezechima Road in Benin. Have you ever heard of Eze Ezechima Chima in Benin? Yes. Have you heard of Ezechima in Benin? Yes, sir. Ezechima is an Igbo man from Arochukwu who came to do Dibia in ancient Idu kingdom. But that will be a teaching for another day. When Ezechima finished his prophecy, the prophecy manifested in 15th century, repeated itself in 1884. As at 1885, the remaining things in Benin, the Portuguese came to destroy in 1543. As at 1885, the Belgium came. Now, listen to this. As at 1885, there was a king of then Belgium, called King Leopold II. This bloodsucker gave a direct order to the early missionaries that came into Africa how to manipulate their teachings so that they will convert Africa into Christianity. King Leopold na-ebepụ mmadụ aka, bepụ ya ọkpa. Na-ege ntị o. Pick up your phone and Google. This is what you type on Google: Letter of King Leopold II to the earliest missionary. Ịgụchaa the letter, ịka jee ụka echi, ịma na ibu ewu. After reading that letter, anya mmiri ya esi etu a na-erusisi gị n'anya. King Leopold told the so-called reverend fathers that came into Africa how to brainwash us. He told them that starting from the Congo, you must not let Africans to know that they already know the truth. Do not allow them to believe in their God because their God is greater. They believe in one Zambi and Mumbi. Tell them that, give them words like, "Happy are those who are poor, for there shall be kingdom of heaven. Blessed are the meek, for they shall inherit the earth." Subdue them to poverty. This is what King Leopold said. Google the letter and read. Ndị eriri eri, ụmụnne m. So that we can spread the message together to the world. Ka ndị Igbo tete n'ụla. From Congo, they came in into Cameroon, Nigeria, all over Africa. The wall of Idu kingdom fell. The science of witchcraft, which we had, became to be seen as evil. The letter of King Leopold, Leopold, L E O P O L D. Letter of King Leopold II. The second is, you write it in Roman numeral II. Letter of King Leopold II to the early missionaries. After reading the letter, anya mmiri esi etu a na-agba n'anya. Now, when I see Lukaku score one single goal for Belgium, I remember King Leopold and I look at Lukaku, I must remember how Lukaku must have been one of the daughter, one of the sons of the women who survived the Holocaust of the Congo by the Belgians. Until today, Belgium have not apologized to Africa. Thank you, Brother Khan Mbanefo. Until you understand that Africa is an experiment to the whole world. A people, then you begin to understand what was written in Revelation chapter 2, verse 9. I know your poverty, yet you are rich. I know your poverty, yet you are rich. When they told you something, Jeremiah 29, the Bible said something that will shock you. In Isaiah chapter 29, Jeremiah 29, as you call it in your Bible, in Hebrew, call it Ishayahu. Yirmiyahu, sorry. Yirmiyahu. It's Isaiah that is Ishayahu. Yirmiyahu 29, verses 1. Your Bible God said something. Jeremiah, go and speak to the Israelites that they should stop fasting and prayer. That this captivity, I personally brought it upon them. In fact, they should relax. Any prophet that is telling them by this time tomorrow, they will be free, is a liar. That they will be in this captivity for 70 years. And after 70 years, that the Bible God will return them to their promised land. That is verse 11. He now said, for I know the thoughts I have for you. Thought of good and not of evil. To give you an expected end. The history behind it. Igbos, until you wake up and re-establish your cultural heritage, uphold your indigenous cosmologies and pantheon, kwụsie alụsị gị ike, si n'ọnụ ogwugwu ka iji wee dị ike, na amadioha ka iji wee nụọ ya, n'udo ka iji wee mee mmọnwụ, na ikenga ka ume gị dị. N'ọjị ka anyị na-agbaba wee sie ike. The ancient time anụgide ọgụ onwe mgbe oyi esi apio na n'ime isi. We disappear and become wood. Please watch the movie Jagun Jagun ka ịmụta ife. I bless the man that wrote this movie. Imetela omenala ọtọ m ụtọ again. Na yeah, na ajụnụ now, the poorest country in the whole world, all Christianity now, Bunda Africa now. So if Jesus, India, even India that doesn't believe in God, go to their country. Everything is, even in the world now, they are taking forth in the world power. For what my brother, power now? India before everybody is mocking at. My, So, my brother, Africa don't want to tell themselves the truth. The truth. Both those pastors preaching, they know the truth. But because of the benefit they are making from the poor masses, they don't want to say that this is not the right way. Because of that benefit. Nobody that doesn't know the truth. How can you tell me that Joshua, Matthew, somebody who doesn't have a relation with you will come, Jesus Christ, somebody who is not even in Africa or have the same name with you will come and save you and become your savior, Lord and Savior. How can you tell me that? My brother. Are you okay? My brother. People that you cannot even stay close with. If they see you as a black person, even today, I just let me go and do my car. I see somebody as a German. Let me just greet, brother. How are you? He just walk away as if I'm just like I don't know what to say. Even though he's a physics or what. See, using hanky to cover his nose because of what? I am a black, and tomorrow you will tell me that is God will come and save me from my own sin. Onyero give And tell me there is a heaven for me. Onyero give visa, mana ngini ya ano n'eluigwe. Listen. Until we expel religion from Africa, I've told you, I'm not even talking about Christianity alone. Religion is from the Greek word religa, which means to bind, control, or enslave. Until we expel religion from Africa, Africa can never go far. Africa can never regain its original glory. Religion must leave Africa at all cost. Negodu, negodu, negodu. Somebody n'ile obi wee na-akpọ gị, wee dere gị akwụkwọ. Colossians 6 verse 6 and 7. Slave, be obedient to your earthly masters. The other day, I was explaining the etymology of the word church. That it's from the Greek word kyriakon, which means slave master's house. Until we have sense, we cannot prosper. Africa raises 100 million naira to build a church. And in that church, youth will be begging God for 50,000 naira job. China will use 100 million to open an industry and employ these youths and be paying them at least 200,000. But you built a beautiful home only to kneel down, close your eyes, and to pray to one zombie. Let me shock you. The holy land of the Indians is in India. The holy land of the Arabs Yes, of course. is in Arab. The holy land of the Chinese is in China. The holy land of Europeans is in Europe. Biko, nne, kpọgoro Chibuike sị ya ka m si abịa ka ọ dị inverter ike agụgụ inverter. Si gbanye gen, ike agụgụ inverter, ọ ya anyụ anytime. The holy land of Chinese dị na China. The Americans, their holy land is in America. Jehovah Witness, their headquarters is in America. But in Africa, our holy land is with respect to who colonized us. Na edimenti na-eri ọkụ a. The holy land of onye nọ na China bụ China, yes. Fuel, ọ dị ka fuel adịrọ na ya, gbatagoro fuel tii n'ime. The holy land of onye nọ na China dị na China. Now let me shock you. Have you, any one of us look up the etymology of the word education? Where is my second phone? Give me that phone. Do you have a second phone? I want you to do something. Pick up your phone and type education space etymology. I want you to see something. Education Precious. space etymology. Eh? Ndasania. Enough? Has anybody find the etymology of the word education? The etymology of the word education is from the Latin word educare, E-D-U-C-A-R-E, which means to lead out or to bring forth. I'm trying to establish something here. So, which means the etymology of the word education is to lead out or to bring forth. It's like a program. When you garbage in, you garbage out. Also, use that same dictionary and look up the etymology of the word knowledge. The etymology of the word knowledge. I want you to see what we are missing in Africa. If you have been listening to my teaching, I am interested in etymology. The etymology of the word knowledge is from the word. It's from the word Nowen, and lech, which means to know or to recognize. Which means education is like a program. Whatsoever you are told, you are being made to lead out of it. But with knowledge, it is when you are trained to know and recognize. I don't know if anybody is understanding what I'm trying to do. Yes, that is the complex spelling of etymology. Agbalanze. Etymology, etymology. So when someone says that Africa is educated, yes, because you have been programmed to bring forth whatsoever that has been programmed into you, garbage in and garbage out. But in the ancient time of ancient Egypt, the days of Kemet, the days of Timbuktu, we have knowledge, not education. Knowledge is to make you know something and also recognize it, which means knowledge comes with facts and figure. Education comes with belief and conviction. Knowledge is a principle. Let's blue gas nke eji esi nri banye. Ọ bụ na efe ofe, but ọ ka aka mma na ibute 5 liter. This thing bụ ihe na-adọ ọkụ. Ọ fọrọ na ọ kwụsịgo kịta. Are you listening? So knowledge is to know something with fact and figure. Just like faith. Faith is like education. Principle is like knowledge. Lily Don, get this joke now. I'm trying to make a contrast. Lily Don, assuming I'm married to you now, eh? Nwee nụta gị anụta nwaanyị ọfụ oluo n'abalị mụ na gị gbala ọtọ na-ekpe ekpele. Chineke, tụọ nwunye m ime. God of Abraham and Isaac and Jacob, nwoke ogbe amụ, tụọ nwunye m ime. Ịtụrụ ya ndị mbụ, tụọ nwunye m ime. Ihe adịnata ime. Kọwie. Is anybody getting my drive now? Are you getting what I'm saying? Eji m okwu ọnụ na-ekpe ekpere, Chineke tụọ gị ime. Will it happen? Not No. happen. No, because there is a principle for me to follow. Yes. Is anybody following me now? Yes. That is the Yes, sir. Disparity between faith and the principle. Faith is a product of belief, but knowledge is a product of knowing facts. So when someone introduced education in Africa, that was the day Africa became faithful. They took away knowledge, which was the core values of principle. So we stopped following things by the principle of nature and start believing things by virtue of conviction. John 20 verse 29. Bible ndị ori unu si, "Blessed are those who did not see but believe." Knowledge is standard and intrinsic. Education is deceiving. I'm trying to prove another point to be listening. I've shown you the difference between education and knowledge. I told my wife, my children can never go to school to be educated. Rather, they will strive for knowledge. I did not go to school to be educated. I strive for knowledge. It's not the same thing. I know many educated fools in Africa. I know people that have PhD but still believe that Jesus is Lord and he's coming soon. With their PhD, they are only educated, not knowledgeable. You can be educated with zero knowledge. But there is no way